Hi everyone, good morning, good afternoon, and of course, a very good evening wherever you might be joining from. Some of you might and some of you might be wondering why if this is a crucial broadcast at this time. Oh, with them too much. For the past 2 days, I am now Nnamdi Kanu. And Africa I'm clip where in the northern part of Nigeria, where state government, maybe sent by federal government to negotiate with a terrorist. And all that. And I do not matter on Igbo. And I do Igbo politicians, say no. Governor Peter Ndigbo Simba, Governor Hope Ozodimma, Governor Ogbonnia Francis Nweforo, Governor Alex Oti, and of course, Governor of remaining Anambra Governor Charles Chukwuma Soludo. I saw a news, Governor Oti assuring the people of Abia State and of course, Igbo tribe that is going to ensure that Nnamdi Kanu is released. But then, where do we go from here? A lot of things are... So, today, eventually comparable, Ndi Igbo nwere ego before na Ndi Igbo nwere ego now. Today, we have a lot of Instagram billionaires na Igbo. And a lot of Igbo people they inconsequential na Igbo. When if na eme na Igbo basalofa, emekata amose. Egbo ni na na agbani na Igbo. Onye kidnap nwanne ya na Igbo gbuo, o si na ọ na-egbu ya for Biafra. Ije n'Imo State ma Anambra ma some part of Enugu Abia. Mmadụ kpọrọ nwanne ya gbagbuo ya na live video. Ijuo ya okpuru Biafra, sị gị na ọ na-achọ ka Biafra nwere onwe fa. I wee na yo si, why not Ndi Igbo, Ndi Igbo jibiri? Why not ije for release of Nnamdi Kanu under whatever circumstance? Obu na mmadụ gbagbuzie nwanne ya n'Imo State, ma na Anambra, ma na Enugu, ma na Abia, ma na Ebonyi. Ka mmadụ n'ife kpatara ya. Because all those nuisance make people ada anata befa, onye nke ifuru okpu Biafra. Aya amazi nke bụ onye. Obi igwe kwuru na ekwusi ụwa aya amaghị onye bụ onye. Ọ gbajugo dọlụ. Enwere oge etikatara egwu Oliver Coco tube igwe ndezi n'ifite afa. Ọkpọghị igwe ozuo ome osi nwata sika nne ya. Osi na nwata furu ebune gbagba ọsọ ọfụzi agụ n'ụzọ ọ ga-eme gịnị? Ọkpọghị igwe ozuo ome igwe Michael Ebo. Igwe tehete ọ na-etu ya afa. Nna-ajụ ka onye bụ igwe Michael Ebo. Asị na one of the strongest igwe na Igbo. No ndị bụ okwu sie ike. Oge ahụ bụ n'oge ndị politicians na-adara igwe na ana. Oyi a na-eme igwe gọvanọ kịta. Can you imagine na ana Igbo gọvanọ na-edetermine onye ga-abụ igwe? Ọrụ arụ ka ọ bụ. Before bụ no, even gọvanọ na ndị Yoruba kịta pụta ọ dara igwe na ana. Asị even na Olu of Warri, gọvanọ bịa dara ya na ana. Ka ebe ị ga-eje na ana Yoruba ma Hausa, ifu hierarchy or monarch, gọvanọ hapụ ịdara ya na ana. Ọ na ana Igbo, only ana Igbo amụ na gị nọ ka gọvanọ na-enye igwe certificate. Ọ kwụọ igwe 100,000 at the end of the month. Who does that? Enwe egwu oke Jakota na-ege. Onwe onye ọ kpọrọ Awọkọ, one of Nzam. Ọ na-etu igwe ndị Nzam afa. O kwekọtara egwu si that you are what you listen to. Ife ị na-ege ka ịbọ. Msi ndị mmadụ ka onye bụ Awọkọ, one of Nzam. Asụ na a very strong igwe ka ọ bụ. No igwe na-ada anụ ife. No nonsense igwe. No igwe na-ama mfu mmiri. Were nri na-enye ndị ọzọ. Ana-ajụ ka ife na-eme n'ala Igbo. Igbo nwere ndị nwere ego. Ama m onye bụ Zenko. Ama m onye bụ Panteka. Ama m na abụ m Obi Kubana. Ama m Flavor. Ama m Kubana Prime Minister. Ama m Kubana White Lion. Ka onye m amara all of them. Baba ha niile afa.
mmadụ niile no katago one day gba plane jaa Abuja seek audience presidency si na biko Nnamdi Kanu si kponye fia na enwezie ife mere ọzọ si hold ha responsible. May he so rest in peace. Senator Ifeanyi Uba I watch him video ebe Ifeanyi Uba je na Abuja na your federal government si kponye Nnamdi Kanu na enwe ife me si hold ya responsible as a serving senator Federal Republic of Nigeria. Why you materialize of no say Ifeanyi Uba ga? Governor Enugu agaro, Senator Enugu agaro, Senator Sima agaro, Nkabi agaro, Governor Ebonyi agaro, Senator Ebonyi agaro. Ikemba Chukwu Emeka Odumegwu Ojukwu. The only man bụ Ikemba na Igbo. Ọnụrụ ọgụ with Nigeria. On Ivory Coast. Ọnọkata na Ivory Coast. Oge Shagari bụ president. Vice President ya bụ Sh4me. Ndị Igbo nwere ego. Ma ndị Igbo so n'ihe a na-eme. Somebody like Mike Ajegbo, MST. Somebody like Chubo Kadigbo. Somebody like Jimmy Ifeanyi Chukwu Nwobodo. Somebody like if Dan Obajaka is Chukwu Transport. Somebody like Kennedy Chukwu. Nda niile ma Governor Anambra State. Someone like Kemafia, Odera, Governor Odera of Anambra State. Akoba Sh4me ono. I see a yere mebuoya, no gabo vice president. 1 year woke. Non Ivory Coast, non SI. Oga two states came when I need Anambra, ni Imo, enwere Enugu, enwere Ebonyi, enwere Abia. Oliver the Kokuja Kogu Sina, no onye Nigeria. No onye Biafra, no onye Igbo. No onye Mbiara. No onye Anambra, no onye Imo ka obo. Asia Sh4me yere megbuo ya nwoke oko. No siya as vice president in Nigeria. Ojukwu abatoro. Na ndị Igbo ama forgive ya. Sh4me started negotiation ndị Igbo bute ego abịa together. They went to Shagari si abiko nwa ha nọ na Ivory Coast na achọ ka ọ bata. Oge aka Oliver the Cook kụrụ egwu onwe egwu ọkụ nnata Ojukwu. Ọ sị na onye nwanne ya nọ n'ụzọ na ụra ada atụ ya. N'ife oriri ada agụ ya. Na-eme nwata ka emere ibi ya obi dị ya mma. Ọ sị ndị niile na-achị Nigeria na ọnụ m ekene unu. Chukwu gozie unu niile. Ọ maka ndị na-achị Biafra bụ everyday na-akparị president. Ịkparịgo president for 2-3 years enwere ife ịkparịta ya. Ọ uche ka eji eme ife. A sị na uche bụ nkata. Oliver the Cook je na studio. Si ndị na-achị Nigeria. Ma ndị radio Nigeria. Ma ndị television authority. Ma federal government of Nigeria. Ọ sị na onu ya ekene unu. Mana onye nwanne ya nọ n'ụzọ na ihe oriri adagụ ya na ihe ọnwụnwa adagụ ya. O sị ha na-eme nwata ka emere ibi ya na obi ga-adị ya mma. Eji eme iri ji ndị Igbo ndị abụdụ ndị Igbo nọ ndị ihe ala na Lagos. Sọsọ men mfo die je Abuja yo Tinubu biko a ga-ayọta ya. Most of these guys na Sheyi Tinubu na anwụ mmanya every day. Oge obodo unu meet Sheyi Tinubu, unu ṅụọ mmanya, mee TikTok, mee Instagram. Unu enwere ike isi Sheyi Tinubu ya biko. Na unu adanzi be nna unu. Enwe miscreant. Ndị unu fụ na agbụgbụ mmadụ n'Imo State. Ndị a abụrụ ndị Biafra. Ndị a chọrọ ka Biafra bịa. Ndị a bụ ndị na-eteke opportunity of the insecurity. Kpụrụ ogbu Biafra na-agbagbu ụmụnne fa. Ị chọọ ka Biafra bịa. Ị na-egbu ndị ga-abụ Biafra. Biafra bịa, ị ga-abụzi so gị bụ Biafra. I don't get it. So ndị uli na Azia na ịgba ndị uli Azia na Ọkịja. Ime nwe statement ime some people what I hear ya. Asị m na ndị Igbo nwere ego anọ n'obodo Igbo ha nọ na Lagos. Asị na Maazị Nnamdi Kanu na-enwe organ failure na ọ na-enwe organ issues. Anyị ka na-aga afịa, anyị ka na-azụ afịa. Anọ m oge Buhari na-achị Nigeria.
As soon as Buhari declared Tompolo wanted, from he declared Tompolo wanted to in the Tompolo contract. Ima why? On when that upon the Bamaturu, or the Kaba Tompolo si. I say no, a Kabia Bamoto Wejebe. They are bigger than federal government. Kemaka Sunday Igbo Ebono. Sunday Igbo the free. Na-eme enjoy federal wealth. Mmadụ dịka e-money bụ onye Igbo. Achọrọ m ka unu na-ede afa ndị a na comment section ka nna akpọfa. Mmadụ dịka Emmanuel Emerike bụ onye Igbo. Mmadụ dịka Emmanuel Mikel Obi bụ onye Igbo. Mmadụ dịka Bokwa Ngozi Ezekwesili bụ onye Igbo. Mmadụ dịka Madueke bụ onye Igbo nke nwunye ya served as minister before. Gụbanụ ndị Igbo gbasiri ike unu ma. Ama m oge Chukwu Emeka Eziife jee na Abuja baa akwa sikponye ya Nnamdi Kanu ọsụ ya so bịa kponyere ya. Ama m oge former aviation minister Kemafia let me remember his name on last year. Mbazuru ike amaechi jee na Abuja na-ebe akwa si federal government ya bụ last wish ya. Na ọ bụrụ na akpọnye ya Nnamdi Kanu, he can now die in peace. Akpọnyere ya. Ude ego ndị Igbo nọ na Lagos nwere ebe ndị Igbo nọ n'ụwa ọzọ nwere. Go to New York, quote me. Onye ọbụla no everyday akpọpụta Nnamdi Kanu with the same attire. Emecha ya akaja, akpọbi ya, agwa anyị na onye ọbụla nobody is interested in the case. Mana the same government na Nigeria but are criminals. In fact, the criminals to cap it up, they came with their arms and ammunition. All of them came. Bure bone negotiate. Bure go bidefa. Onye na-egbu mmadụ. No we identify as a terrorist na-egbu mmadụ. Ata eze na ugbo bụ onye Igbo. Ọ bụrụ gọvanọ na-ebugharị ego. Ndị eze enwe na Igbo kịta yere megbuo unu niile. Unu niile bụ gọvanọ nyere unu certificate. Ọrụ eziokwu. Ikwu ọkpaka m Soludo nara gị certificate. Ikwu ọkpaka m Peter Mba nara gị certificate. Ikwu ọkpaka m Hope Uzodimma nara gị certificate. Igwu ndị Igwe enwe na Igbo yere megbu unu niile. 5 Southeast Eastern governors. Shame on all of you. Unu abụrụ men. You value your seat as a governor more than the right thing to do. Jege Nneto Ojukwu. Oiko Oliver Liko Kwejebu #1. Sunday Akanete. Nwoke ezinifite. Mbasi nna agbofe ezinifite na roundabout Febe akpụrụ ya obugu ita. Anya mmiri gba mụ n'anya. Asị na mmadụ ka eji amara obodo. Asị na mmadụ bụ adreesị obodo. Asị gị obi na ihe egbu obi kubana. Asị gị nwata a na-aya eze e-money. Joe Zaza. Ka ebe ndị niile anọ. Se ebe a na-afunu bụ ebe a na-aṅụ mmanya. Asị na a na-aṅụ mmanya a na-eme pati na Ibiza unu niile jee. Mana unu enwere ike ịchata private jet unu ji aṅụ mmanya. Jee na Abuja. Si gọọmenti biko mmadụ onye gwara unu kpara ya mmadụ. Obviously enwe ndị nọ na-akparị federal government for many years. Mkparị niile enwere dividend. Unu jee ya biko. Ọkwa chief priest je full deputy vice president. Sekpuru ana. Amami ya na-agwa ya. Chief priest enwere ike ịyọ VP Sh4me si ya biko. Na Nnamdi Kanu nwanne ya ka ị ka a ga-esi mee ya. Ndị Igbo yere megbukwa unu. Ma senator. In fact, ma Ata-Eze, ana m akpọ ma Ata-Eze n'Ugbo. Ata-Eze is an elder statesman. Oge ọbụla ifuru Ata-Eze, ya ga na-agwa gị bụ onye Babangida si mee ya bụ billionaire. Ata-Eze n'Ugbo. Prince Ata-Eze n'Ugbo. Prince Ibechukwu. Ima people amara fire. Prince Ato Ibechukwu. Ozu Igbo ndụ. Ka ife agara eme n'ụwa hapụ na ana Igbo hapụ ịkpa Ata-Eze. And Ata-Eze wee prince.
nwanne ya nwoke bụ Igwe. Ndị Igwe nọ n'ala Igbo from Ebonyi to Enugu to Anambra to Abia to Imo, ihere megbu unu niile. Ọ bụ na Igbo bụ Igwe n'ala Igbo, ihere megbuo gị. Ụdị ife ama mme na Niger Delta. Ọkwa Tompolo gbakọtara ike nyekata nsogbu egbu ihe okpu Igwe. Ọ ịbịa na teritori Tompolo ịbịa kpọrọ mmadụ. Ịbịa na teritori Asari Dokuba ịbịa kpọrọ mmadụ. Ka o jee na agbamatụrụ ebe onye na-azọ gọọmenti Tompolo ịbịa kpọrọ mmadụ. Nnamdi Kanu nọ na nga enenekata m onye anya mmiri ju m anya nsị ka m mee vidio akwụnwụrụ m ọtọ. Ndị Igbo, shame on all of us. Na-edenu m afa ndị isi ukwu a n'ala Igbo. I want to call all of them, tag all of them. Enwere onye a na-emere ebere onye nna ya enyi. Ude ego ụmụ Igbo nwere na Lagos. Ụmụ Igbo nọ na Lagos sọsọ ha jaa Abuja. Ha ga-enweta audience president. A ga-akpọrọ Nnamdi Kanu kponye ha. Whether with condition or no condition, I don't care. Kiyene kene mediya. Achọ m ka unu na-agba afa ha niile ka m na-mention ha. Oge ọbụla asị gị onye nke a Joe Zaza, asị gị onye nke a E-Money, KC, B-Lord, Bitcoin Chief, all of them. Chikata m ihe ata asị ogene anyị ọbụzikwe ndị Igbo. A sị na okwu a na-asa anya dị ebe ọsịsọ. Ndị Igbo onye mere anyị ife a? I see you are what you listen to. Nenu de gwa na ego kita. Your boyfriend wanna suck my dick. All those rubbish. Oga na-ege Ali Chukwuma. Onwe egwu Ali Chukwuma na-ege anya mmiri ju m anya. Everest Oguchi onye nkuzi. Headmaster call 1967 thereabout. Morocco Maduka. Ali Chukwuma. Celestine Ukwu. Okwe Bright Chimezie. Ihe amasị gị n'obi mere ndị obodo onwere ka na-agụ ụda egwu a. Onye ọbụla na-achọ gọvanọ na-eto. 5 Southeastern governors are useless. Mụ na unu ga-ebido ọgọndọ ọma ndị funny. For the fact na unu emere any attempt to release Maazị na ihe onye ọbụla na-achọ bụ the election. Governor Peter Ndubisi Mba ije n'isi akịta re-election. Soludo re-election. Hope Uzodimma na-achọ onye ọ na-etinye. Alex Oti Agbanigon afọ statement ya ọ na-ekwe nkwa na Maazị Nnamdi Kanu ga-apụta. Na the conversation na abịrị ife a ga-agwa the public. Na ọ dịrọ good igwe public until ọ materialize ya, which is normal. Governor Ogbonnia Nwifuru, shame on you. Nwanne gị nwoke Nnamdi Kanu nọ na prison. Oge ọbụla ndị Hausa na-akwagharị ya, akwapụ ya, akwapụta ya for how many years? Onye nwanne ya nọ n'ụzọ. Peace mass, mmadụ ka APC. Kemaka APC. Ị na-efe from Abuja to London. In Lagos to London. APC. Funny enough, enwe ife da kosa APC na ọbụrụ ndị Igbo n'ọbara ọgụ. Kemaka Costaris. Kemaka Innocent. Oge Innocent na GT Bank nwe okwu. Ọkwa ndị Igbo bịa n'isi. Ị na-azọ men without shame. Tony Elumelu, UBA. Tony Elumelu, shame on you as well, all of you. Val Ozigbo, all of you, shame on you. It's a shame. Former governor of Enugu State, Ifeanyi Ugwuanyi. Former governor of Anambra State, Willie Obiano. Former governor of Abia State, T.O.G. Former governor of Ebonyi State, you know, also Niyane, me. Umahi. Minister. Other works.
Ono ni ya na-eme. Every day, akpọrọ nwanne gị nwoke Nnamdi Kanu mee ya akaja. Na the same Nigeria, akpọrọ onye Awụsa nye egbe n'onu kpọpụta pinye ya egbe. Ha nọ n'iru Nigerian forces na-eke ego. All the height of insult. A tribe and the greatest tribe in the world. A tribe everybody wants to associate with. Tribe nwe Chubo Kadibo. Tribe nwe Jimmy Fine Chukwunwe obodo. Tribe mutara ogbonna ya ono. Science and technology. Tribe mulo sito siri nwa Osadebe. Tribe mulo Nnamdi Kanu. Tribe mulo Agụiyi Ironsi. Thomas Omonakwe. Tribe mulo Nzọgwụ. Chukwuma Kaduna Nzọgwụ. Emmanuel Ifeajuna. Tribe mulo Chukwuemeka Odumegwu Ojukwu. Tribe mu mutamaka anu Nwankwo. Okocha bụ onye Delta. Ikwu asigiro onye Delta. N'enu ihe eji ndị Igbo eme ebe niile. Ene kata m udo ego ndị Igbo nwe na Lagos ala na-agba m. Ije na Abuja. Akpọbe Senator Rochas Okorocha. Rochas Okorocha. If you don't know, he's one of the 5 strongest Igbo men alive. Rochas Okorocha is comfortably living in Abuja. Maazị Nnamdi Kanu is in prison. Ima so onye kwuo onwuo. Onye kwuro onwuo. So, amamde titata. Achọ m ikwu. Nkwuo nwuo, no problem. Nkwuo manwuro, no problem. But I want to reawaken our consciousness to what is going on in Igbo. And we're a lot of barbarians. And we're a lot of snipers na Igbo. Most especially in Imo State and Anambra. Onye gbagbuo nwanne ya. Osuna Biafra ka ọ na-azọ. Niyoji agbagbu nwanne ya bụ ka hapụrụ ya Nnamdi Kanu. All these things are criminals. All these people are rogues. I know yo. Si biko. Sirapụ kene Nnamdi Kanu. Ka ịma na ka enwe onye bụ egbe nọlụ n'ime ọfịa. A tribe dị ka ndị Igbo. Ọ Igbo ka Nigeria ji biri ọ mere achọ ka enwe Biafra. Ọ Igbo ji Nigeria. Ọ ndị Igbo ga-enwe ụlọ na Asokoro, nwee na Maitama, nwee na Katampe, nwee na Katampe Extension. Ọ ndị Igbo ga-enwe na Banana Island, nwee na Ikorodu. Ọ ndị Igbo ga-enwe ma na Kemafia, ebe asị na most expensive place na Lagos. Ikoyi. Mana enwere onye amam onye Awụsa ma onye Yoruba nwere ụlọ n'Enugu State. None of them. Enwere ka m kwuo Enugu Mafia mbi. Enwere onye Awụsa ma onye Yoruba nwere ụlọ Enugu na Enugu ambi. Mana ama m ndị Enugu nwere ụlọ na Maitama, nwee na Asokoro, nwee na Wuse 1, Wuse 2. Ebe ọbụla egbara afa ka ekwena ebe ha bi. Joey Zaza, E-Money, Cubana Prime Minister, Ijela Aguleri, Zenko. Onye nke a na-akpa asị na nwa richest Igbo man na Lagos, Panteka. Ife niile anọkọ. Instigator na PH. Man like Chico. Ke man Igbo enwero. Ọ na-eme mfu ndị Igbo, mfu ndị eze na Igbo kịta, ha na-afụ gọvanọ na-eme ka ewu. Ife Igwe, afụ gọvanọ, ọ na-eme ka idiot. Ọra anyị na-echi igwe, gọvanọ na-echi igwe. Gọvanọ go to hell. Enwere oge a na-enwe igwe na-arụ nata eze. Eze ọgbọkọ n'ọba. What are you telling me? Gọvanọ ego ole ka ị nwe? Igwe Nnewi, Nwafọ Orizu na Nnewi, ịnọkata ise m na ịbụ wuri obi anọ. Igwe Nwafọ Orizu na-ekwu okwu, they don't boy you well. Ife Igwe ofu gọvanọ na-eme ka nnukwu. Gọvanọ nye gị certificate, ana Igbo emebigo. Any dey sanitize ana Igbo. Ọra na na-enye Igwe ọrịa.
abụ m onye ụgbọ ọka enweghị inwe central igwe n'ama ụzam igwe ahụ nwụọ ebute politics there onye ọbụla kpuru okpu ahụ onye ahụ nwụọ in fact I mention afa gị na ị ga-abụ igwe ebe igwe ama ụzam na ụgbọ ka nwụọ ka ife ana na-alụ ọlụ kịta asị gị na gọvanọ enye mmadụ go to her you and you have governor nonsense imekwana igwe ka gọvanọ nwe power gọvanọ 8 years igwe ọrụ for life hey